ọgaranya kwụsịrị weta ihe na nwoke na-ahazi ya lụzie ya ozigbo ya ozi ana nwoke ya masịrị ikebe aga m akọzinụ na ife ọgaranya nwoke ijezi n'ikpeazụ
musicians, we are going for break. 5 minutes. 5 minutes, okay, 10 minutes. We are going for a break just to have some refreshments and come back. Stay tuned. Don't go away. This is Dr. Obusijo Kambanefo and his Obad Brothers Band International. We play till all ears get weak. Okay? Thank you, sir.